Ndewo na ụmụnne daalụnụ. Abịago m ọzọ ka m kụzielu unu ka esi enweta ndị ọcha na online. Ị chọrọ ịnụ onye ọcha ịbụ nwoke ịbụ nwaanyị chọọ nnu onye ọcha na ịnụ onye ọcha bụrụ ihe jọrọ njọ, ọ bụ ihe dị mma. Fa bụ ndị dị civilized, na-anabatakwa ndị ọbịa ụfọdụ n'ime fa, mana ụfọdụ n'ime fa anaghị alaikikwa ndị ọbịa. Fa na-alaiki izote agbụrụfa, na-echerishikwa agbụrụfa. Fa achọrọ mix, maka ihe ọbụla bụ mix. Ịmụrụ ana mmadụ mix, fa categorize anya na black. Fa yara asịzi na ọ bụ white, although na ọkwụ n'etiti, mana fa categorize ya black. Ifuru Obama kịta fa si no black person, ọpọ na mama ya bụ onye ọcha, ịghọtago, mana fa kpọrọ ya gịnị black person. So ndị ọcha na-ewu ịma na mee n'anya. Ana m eme matchmaker na peji anyị, second peji anyị akpọ classic match. A na-enye m nsogbu na achọrọ ndị ọcha na achọrọ ndị ọcha. Ị na-anya na midia kịta, ịnụ onye ọcha, ịbụrụ nwoke na nwaanyị onye ọcha, ndị be anyị ga na-eso gị, na-respect gị, na-etili gị egwu, na-akụnite gị nkwa nya imere he bịa. Fa na-awụ aka kwata fa like ka ịghọtago. Ịma na ị ga-aga na onye ọcha. Ọ bụrụ m siri aga ụgụba ndị mmadụ, ụfọdụ si na ọ bụ fake, na ọ bụ fake, na nke bụ ọkafa jezie mmebe nnọọ fake marriage ka ọ wee bụrụ na anụrụ. O nwere fake marriage, ọ bụ ka m gwa unu, ọ bụ real. Ndị niile unu na-anụ, ị nara eje n'onye ala maọbụ onye na-atụtụ afịa. Kedu ihe ụmụ nwoke ji agafachi inu nwaanyị? Fa na-achọ onye nwere aka ọrụ, onye mmenyite onwe ya, onye kedu ihe ka esi ekwu di, kedu ihe ị ga-edebe na tebụl, kedu aka ọrụ gị, kedu aka ọrụ gị? Achọ m onye gụrụ akwụkwọ nwere aka ọrụ. Ọ bụrụ ihe a na-achọ, ọ bụ love ka ị na-achọ ka ọ bụ onye gụrụ akwụkwọ? Ọ bụ ihe inwe ka eji alọvụ gị, and a na-ebuild love ebuild. Inwe ike fụ mmadụ ịlaikiri ya, ọ bụ ihe ọ na-eme ka iji gaa like ya. Ọ bụ ihe o ji n'aka ma ọ bụ ihe o build ka iji gaa like ya. O nwere 1 grandma n'ebe a, olugo 80 something years, mụ na ya na-ayị. Ọ bụrụ inwe ike bụrụ ụmụaka gị na okenye na-ayị, nwee ike ibụrụ okenye gị na ụmụaka na-ayị. Ọ ihe nwere limit. Mụ na nwaanyị ahụ na-ayị, ọ bụ onye Igbo be anyị, ọ bụ onye na-alụkwa na-arụ ike. Mụ na ya bụ 5 and 6, ana m ejebie 247. Ọ dị 85 years. Ọ si m nwanne gị, ọ sị gị nwanne m, menyite onwe gị. Ọ bụ ihe iji n'aka ka mmadụ like. O nwe onye nụrụ nwa ya nwaanyị, nwa ya nwaanyị na-akpụkwu akpụkwu maka ka o wee nwa akwụkwọ. Nwa ya nwaanyị ahụ bịakwa na-eme ọfụma, na-amụ nwa. Ọ bụ ihe iji n'aka ka eji alike gị. And ị nwekwa ike ịlaikira mmadụ, imechi build love. A na-ebuild love wọta anya, gba anya mmiri. Onye ilaiki bụrụ ilaiki anya. Ọ bụrụ ndị na-achị ọchịchị mebichichichi obodo anyị, ọ ka agụ ugwu gbubezie ndị mmadụ. Ịfụzie ndị mmadụ agụwa na-echife ọnụ n'ala, fafụzie ebe fa ga-eje zelindo. Isi papa eje na zelindo maka afụkwa m ọtụtụ mmadụ like kwali ya. Ekenekwe m unu rinne. So unu na-echekwa vidio unu si good, fine, beautiful, ka nwa ike na-ewepụtara unu ezigbote ihe unu ga na-alike. Ọ bụrụ na iyi kubere aka na folo, ịkụ aka na folo, anyị mee ihe ka ị na-afụ ya. Mma egosi unu ka unu si ga-abanye na ya wee mee wee nweta mmadụ. Ọ bụrụ na ị chọọ ka ngosi unu ka unu si ga-abanye na ya wee mee wee nweta mmadụ, mee ka mmalụ. Mma egosi unu ya. O nwere ọtụtụ ndị Igbo be anyị, amara m ịma na onye anụ ajarija elu tụrụ, ọ sị na ọ na-ata aja. Mana kedu ihe eji abụrụ ịna-anya na midia kịta? Ndị niile n'ụdị onye ọcha ma nwaanyị onye ọcha, unu na-eso fa shishishishishi, na-esosifa ike. Kedu ihe unu ji esolufa? Ọ bụ na unu like ifa. Mbọsị a sị na a na-akụzi Igbo na Oxford, unu na-aṅụrị. Ọ bụ ndị ọcha na-akụzi Igbo. Ihe ọ bụla onye ọcha mee, ndị be anyị na-alike ya. So fa bụ mmadụ, ya ga-alike fa. Isisi alike na fa, ịma na ị na-ewetezi nkewa, nya bụ racism nke ọsọ gị kpọọ ọnya. Maka ana m asị bụ ka anyị nụghalibe onwe anyị, ka asụsụ anyị ghara ife. Ịnụ onye ọcha sofa na ịkụzielie Igbo, ọ bụgolo onye nke anyị. O nwere ọtụtụ ndị nụcha onye ọcha, ụmụfa na-asụ Igbo sụkarịa ndị nọ n'ala Igbo. O nwere mgbe anyị na-eme Igbo class world, anyị na-akụzi na Zoom. O nwere ndị Igbo nụcha ndị ọcha kpọtafa na Zoom ka anyị na-akụzilifa. Anyị mee charity a for 10 years.
anyị mee charity ịkụzi Igbo for free na Zoom, kpọọ ndị be anyị ma ndị na America ma South Africa fa abata a na-akụzi Igbo na Zoom. Ọ bụ mgbe njezi kpọọ rịlị ndị nkụzi bụ prọfesọ n'Igbo ji masters n'Igbo jide digrii n'Igbo fabia ka akụzizie enyi maka ndị be anyị abatachago etinye obele ego fa wee buo sasalasa gbasazia si na ihe nwa bụ si kụzibie na free. Onwere onye sponsor ya. Yes, onye na-asị na mbụ custodian of Igbo ka ezi ka sisi ndị be anyị nụba ndị ọcha. Mgbe ahụ m na-ekwukwa na-agbasakwa na ekwezi ndị nkụzi sisi kwụọ ofu ụgwọ maka fa nọ n'ala Igbo. Agụụ na-agụ, ọ bụ data fa, ọ bụ time fa, a ga-eme research, a ga-akụzi nkụzi, a ga-amakị time fa ka fa ji eme ya ndị ọ bụ online, a na-ewele data bata. Ayọ unu si unu na-ekwe onwere onye kwela sponsor ya. Asịkwa na fonu ndị nkụzi si na fonu fa mebi na fa fozi fonu eji eme mbịakwa na nsụọlụ unu gị bụ onye na-asị m na mbụ custodian of Igbo ị nara asị ka ibulie n'isi sponsor ka afụ na Igbo na-aga n'iru eyikwurie ọkwa m nwa na-eme every year mme keke ihe a na-emedi mme competition isompi ndị mmadụ si na unu mmadụ dee na ede ebe a ego m onwere onye na-enye m ego mwa na-eji ego m wee sponsor ọnya nye first second third fifth nye ihe nlite onwekwa onye na-sponsor ọ na-aka nsikweme mgbe nwere onwe m bụrụ n'isi nyalụ na akpa. Ọ bụ ndị anyị na fa na-eme nwere onwe me nji wee kwụsịnata ikwu nwere onwe na media maka mgbe BBC buru anyị ọ bụ ofu nwaanyị anụmụyọrọ obu ọda nọ na South Africa mee si na onye bụ Ada Biafra na onye bụ Ada Biafra ka n'ụzụ si gaa na-ebuzi anyị ọbụsọ mbụ Ada Biafra ka osire ga-ebu anyị mụ nwa ịmakwa na m kwụrụ ụgwọ hall ebe a na-eme meeting for 1 year sie nri na-ebujelufa ịbịa ịzọsa Ada Biafra m wee rapụrụ gị ya kịta ọ na-asịkwa emi kịta m rapụrụ anya si anya mee Ada Biafra ka afụ n'anya o mezie kịta m bịa si ya ngwa bulie ọ kwesịrị na n'oge bụ ya okwezi ebulie iruo na peji ya kịta ọ daa sasalasa n'ụlọ onye ọcha ma unu chọọ ịnụ onye ọcha ya na onwe ekwe nọ na South Africa onye ọcha ka ọ na-arụ ọ bụ onye ọcha ka ọ na-arụ. O nwere ihe ọjọọ dị na ịnụ na onye ọcha. Ọ bụ ihe onye ji n'aka ka eji alaiki ya igwu akwụkwọ jide aka ọrụ ụmụ nwoke bịa ihe afụkwa onye jicha ego ọ bịa na-asịkwa na ọ chọkwala ọ na-achọkwa na rich family kama ọ ga-ejekwa were onye pọl menitie ọ na-eme anya ukwu na-achọkwa onye nwere ego. Ndị be anyị ọ bụ na unu laikila akụkọ anyị na anyị akala efu n'anya unu kesekwa kụọ na aka na share button sikwa na good fine beautiful ka m bịa kọọlụ unu akụkọ mmụọ mma kọọlụ unu akụkọ mmụọ unu ga na like and unu chọọ ka mma emela unu teteri anya ọ bụ na unu chọrọ ya si na unu chọrọ ya ndị be anyị mma arapụgodo unu kịta mma abịa kọọlụ unu akụkọ ka nnegodi anya wee malụ ka nsi wee mejọ mmadụ na-abịa welu majority carries the vote ime vidio n'anya ifu ndị ọ masịrị ọ bụrụ ofu onye na-akọ ihe ahụ ịma na ọ mali ihe ọ na-akọ so ọ bara ụlọ ịbịa na-agwa ya okwu maka majority akarịgo the vote unu like ya ndewonu jisi na ike hit ya like button ma akwụkwọ enu uche unu ka emesịa ka ọ dị na mgbe